Igwe ndị ọmụọ bụ Igwe Dr. Chris Oranuchidume akpọgokụnyere gọọmenti Naịjirịa ka akwado ndị na-akọ ugbo n'ala anyị bụ Naịjirịa ka enyere ha aka ka a na-akọpụta nri a ga-ji wee zuo obodo anyị ka akọrọ gị ka o si gaa. Igwe Oranu kwupụtara nke a dịka ndị nta akụkọ bịara n'obi ya ịgba ya ajụjụ ọnụ gbasara ya bụ mmemme. O kwuru na iri ji ọhụrụ ahụ bụ nke ga-ewere ọnọdụ ụbọchị Satọde ọnwa Ọgọst ga-adị na mkpụrụ abalị 23 afọ 2025. O kwuru na a ga-enwe ezi nchekwa ma a na-eme ya bụ mmemme dịka ọ na-ekwukwe na ya bụ ọgbaghara dị n'etiti ndị ọmụọ na obodo gbara ya okirikiri bụ nke edozigoro. O kwukwere na ya bụ ebe ọgbakọ ọditorium nke nwere ike ịbanye mmadụ 20,000 bụ nke a na-arụ ugbu a bụkwara nke a ga-agbape dịka o mere afọ 10 ọ ga-anọ n'ocheeze ya. N'akụkụ nke ya, onye otu ọmụọ Royal Family Chief Peter Emeka gosikwara afọ ojuju nye Chineke na iju mmiri emebighị ihe ha kọrọ n'ugbo afọ a ma kpọọ ndị mmadụ ndị si ebe dị iche iche ka ha bịa sonyere ha na nnukwu mmemme ahụ.